banyị ọmụ ihe mma egosi unu na-enyi ọkwa unu fili ihe a na-anyị ọkwa unu fili ya. Ihe a bụ printa ọ bụ mụnwa golie na-enyi eji m print ihe n'ụlọ ka m gosi unu ihe unu amara o nwere ka ndị ọcha si eme ihe. Ihe a bụ printa HP printa. Ihe a bụ gịnị printa ọ bụ ihe nchọ iji ekọwara unu. Printa kịta ebutelie kịta maka gịnị o nwere nke m gote n'aka ndị professional technology na-enye ka m gosi unu na-nke fa mma na-enye unu filia na-enye fa wee akpọrọ ya mfa na ọdịrọ mma ifuru ya ọdụ ọfụ na-enye. Nke a bụ nke ebe 1 week ebi ya m gotele ihe a ka m wee na-eprint ihe ifuru ya mfu make HP emechie m set chenye up set chemie up o printri ọ na-ajam mkpọ ofe ozugbo fasi nke ihe melie ngwafa ifuru ọka dị mma n'okpokoli ọ dị ọfụ. Ihe mma agwa unu ga-ashọk unu so akpọkwara mfa na ọdịrọ mma mkpọ ofe n'ihe unu bunyekwe ma ọ na-ajam esetiche gị ọ na-ajam kwa ịma ihe ya gwa m fa wee si na fa ga-ebute ọzọ nee nke fa bute kịta nke a ka atọpụrụ ya atọpụ ifuru ya ka atọpụrụ ya ifuru ya ihe enye ka dị aka atọpụrụ ya fa wee butie m wee sifa nke akwa ka e returns ya fa asịzịa gịnị mbakwa na fa achọrọ ya mụ buzieli etufuo ya bụ ihe m ji emekwa ihe a bụ onye chọọ ibulu ọbịa bulu ọ bụrụ na o nwere onye chọọ ịbịa bulu ntụfu onye ifugo obele ihe mere enye chọs na esetichelie o printri ọ na-ajam ifuru okpokoli ebe akwụkwọ na-ajam ọ nara print akpọrọ ya mfe ozugbo ọnya bụ idil with big company na-adị mma ifugi mkpọ ofe ozugbo fa wee bute nke a butie kịta n'ụtụtụ a na-asịfa ka m buchigete efe nke a kịta ka m buchigete afanye ozugbo fasi mba m bluetooth ya bụ ihe m ji emeli m onyonyo anụnwa kịta bụ ka unu fụ ka ndị ọcha ka unu fụ ndị isi ojii dị very far away far away before fa amata ihe ọ ga-elu 1000 years to come. Ọ bụrụ onye isi ojii ọ ga-eme nsogbu wit gị ọ ga-eli ego gị ọ ga-akpọrọ gị polisi ọ ga-anụ ọgụ ọ ga-achọ igbu gị egbu. Ndị a bụ ndị ọcha ifugo ihe ụfọdụ ejiri emekọ ihe wit ndị be anyị asị ndị isi ojii unu furu ya. Ihe a bụ kọmpani ndị ọcha sound ifuru ya na-enye ihe a kịta na-enye unu furu ya ifuru ya oke mere 1 week egolie ifuru ya oke mere in short ọ bụkwa 1 month ebi ya mgbe kpọtọ maka ego m ya atọghere m ya ọsọ wee setie m ka m setizie fụ na ọwa ọkụrụ ọ na-ajam ihe ọfụ tia rọba ọ bụ mụnwa tialia rọbịa ifuru rọbịa na ịrọbịa ọ dị ọzi mma agwazi ya fasi gịnị ka ebute ọzọ fe sendi onye butere ọzọ ozugbo esendigo onye bute ọzọ esendizi onye bute ọzọ na-eni nke ọfụ n'uchanga unu fili aka atọpụrụ ya kịta emechie kịta mbido tọpụrụ ya ebutezie nke asị nsifa bịa bulu nke a ma ọ bụ ka m bute elu fanya ka m si ga-ebute elu fanya fasi m biko mụ bulu ihe atụfuo ihe m ji akpọkwa oku a na-ekwu bụ kedu onye chọọ ịbịa bulu onwe onye chọọ ịbịa bulu maka emenye mezie nye ndị be anyị makwa emezi ihe mana fa amara alụ a ga-ebunye ụlọ kedu ihe a ga-eme ọbụ m tụfuo ka ọ si bunego ụlọ achọrọ m ibunegekwa ihe ụlọ ndị kọmpani si mụ bulie etufuo ya bụ ọ na-egbu m emeli mbụ ihe a tụrụ ya ọ na-egbu m emeli mbulu ihe a ọra ka ihe a niile bulie etufuo onye nnọọ ihe ofu eyuzu bulie
nnọọ tụfuo onye bulie nnọọ tụfuo onye. Kedu ka esi ga-ebuli ihe atụfuo? Unu afụgo ihe dị iche na ndị ọcha na ndị be anyị? Unu fụrụ ihe dị iche na ndị ọcha na ndị be anyị? Ndị ọcha bụkwa in short, ndị ọcha mmadụ dịfa n'arụ. Ịbịa n'obodo fa ịma na mmadụ dịfa n'arụ. So ụmụnne unu kesee ya enyi ya. Anyị pause godila okwu maka na di m si mechie okwu nke ndị be anyị ahụ. So ka anyị n'anya mara ihe a ga-eme, mana ọ bụ ọkwafa ka m ji emeli nke a bụ ihe jos mee ka m ji ekwu okwu a kịta. Ifuru ya ihe mee n'ụtụtụ a kịta ka m ji na-ekwu ya. Nke ndị be anyị mụ na fa na-ekwu dị iche, mana esetụlube gị ka anyị negodi anya. Esetụlụzie nya ọ dị mma, esetụlụkwere mma apụtakwa ọzọ bịa gwa unu. Ngwa ndewonu ka emesịa.